mkpebi onye ahụ chọrọ iji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị PDP wee zọkwa onye isi ala n'afọ na-abịa abịa bụ Abubakar Atiku nakwa ya bụ nkagbu akagburu nhọpụta ọchịchị nke afọ nke 1993 nakwa Keyamo bụ minista nta na-ahụ maka ọrụ ngo n'ala anyị ịmana anyị nwere kepụkepụ a na-anụ na Keyamo na-eleghị anya na ọ bụrụ na ele aha ya ewegharịa anya bụ Atiku ewegharịa osote ya na nwere ike ọ bụrụ Keyamo ka ọ ga-ahọrọ. Nke a bụ kepụkepụ anyị amaghị ma ọ bụ eziokwu ma ọ na ọ bụghị. Ọ dị mma ka anyị na-agakwa n'ihu. Sala, parent kick as railway management denies students ride to Lagos. A na-akọwa na ọjụjụ ahụ ndị na-ahụ maka njem ụgbọ oloko jụrụ na ụmụ akwụkwọ agaghị eso na ya bụ njem, na ọtụtụ ndị mụrụ ha obi adịghị ha mma n'ihi na ha chọrọ ka ụmụ ha soro ụgbọ oloko wee si mba mgbago ugwu wee gaa nata na mba Lagos. Mana ndị ahụ na-ahụ maka njem ụgbọ oloko na-ekwu nọ maka ka a ghara inwe agha mwakpo n'ebe ha nọ. Insecurity, no hiding place for bandits in Ondo Amotekun. Ndị a na-akọwa na ọ dịghị mgbe ndị ha ga-anabata ndị omekome na ebe ọbụla bụ ala ndị agbụrụ Yoruba. Nke a bụ dịka ndị Amotekun ndị ọrụ nchekwa ahụ na-ekwu. Ekwere mmadụ kidney donor not a minor, UK court rules. Nke a na-akọwa na anya bụ nrụrịta ụka a na-enwe gbasatara nwata nwa ikom ahụ ekwuru na onye ahụ bụbu osote okwupụta okwu na ọgbakọ omeiwu etiti bụ Ike Ekwere Mmadụ. Nwa ikom ahụ ọ kpọrọ gaa ka ọ gaa weta otu akụrụ ya maka nwa ya ahụ na-adịghị. Na ụlọ ikpe ukwu dị na mba United Kingdom ekwuola n'ezie na nwa ikom ahụ agbaghị naanị afọ 15. Ihe ọ pụtara bụ na ọ karịrị afọ 15. 2023 to 18 wike in the Atiku Okowa equation. Onye ka na-elebanye anya na ọ bụrụ na asị na Okowa agaghị abụzi onye ga-eji ọkọlọtọ PDP wee zọọ ọsọ ọkwa osote onye isi ala, Wike ọ ga-emenwu ihe dị na ya. I saw hell in abusive marriage, 28-year-old orphan jailed for killing husband. Onye nke a na-akọwa na n'ezie na ihe ya hụrụ na anụmanụ ya. Nwaanyị a gbara afọ 28 a na-akọwa na o ji aka ya gbuo di ya. Adịmaka ikpeazụ dị n'aka n'akwụkwọ akụkọ na-ekwusi after spending weeks in UK, Ayo returns to Nigeria. Ya bụ onye isi oche nke ndị otu People's Democratic Party Iyochia Ayo ka a na-ekwu na ọ lọghachi n'azụ n'ala Nigeria dịka ọ nọchara izu ụka abụọ na mba United Kingdom ebe ọ gara zuo ike. Ọ dị egwu etu aka m si hụ ya n'akwụkwọ akụkọ nke bụ Vanguard.
ebe nọ ugbu a bụ n'akwụkwọ akụkọ Daily Sun. Gee ntị. Group blasts Ohuabunwa, tells him to be bold enough to blame Ikpeazu over insecurity. Ofu otu kpọrọ onwe ha Abia North Peace Foundation agbaala egbe ọnụ nyegara bụbu onye omeiwu na ọgbakọ omeiwu etiti bụ Senetọ Mao Ohuabunwa wee sị anya kwete n'ezie na ọ bụ Ikpeazu bụ onye mere na enweghị nchekwa na steeti Abia. Kuje prison break, Buhari meet service chiefs in Aso Rock Villa. Dịka ọ gbasatara anya bụ etiwapụrụ ụlọ njichi dị na Kuje, a na-akọwa na onyeisi ala akpọọla nzukọ ka ndị niile bụ ndị isi ọrụ nchekwa bịa hụ ya anya n'obi ọchịchị ya. Breaking, Peter Obi unveils Dati Baba Ahmed as running mate. Nke a gbara elu kemgbe ụnyaa na Maazị Peter Obi nke ahụ ga-eji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị Labour wee zọọ ọkwa ọchịchị n'afọ na-abịa abịa na ọ họrọla Dati Baba Ahmed dịka osote ya. Benue 216 NSCDC officers and men pass out in state. A na-akọwa na enwere ndị azụpụtara n'ọrụ nchekwa n'ọdịnso a akpọrọ ndị ahụ NSCDC bụ Nigerian Security and Civil Defense Corps, na mmadụ ruru 216 bụ ndị azụrụ maka ya bụ ọrụ nchekwa na steeti Benue. PCN arrest 2 vendors, seal 434 illegal pharmacies. A na-akọwa n'otu jikọtara ndị ahụ na-arụ ọgwụ akpọrọ Pharmacists Council of Nigeria emechiela ụlọ ọrụ ndị na-enye ọgwụ dị 434 nke bụ na ha na-arụ ọrụ n'ụzọ mkpuke. Ndị ahụ rụrụ Kenegata steeti Anambra ga-eneba anya n'ọtụtụ ihe na-eme na steeti a n'ebe ọ gbasatara ọgwụ, inye ọgwụ nakwa ndị na-ere ọgwụ. Veteran Nigerian singer Idris appreciates fans, colleagues for prayers. Idris Abdulkarim nke a na-akọwa na ọ gara ịwa ahụ maka ịgbanwe akụrụ ya. A na-akọwazi na ọ na-ekene ndị mmadụ, ọgụ egwu ka eji mara onye nke a. Abụrụgbaki na-esonyere anyị n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM, ụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị. Anyị nọ n'ihe mmemme isi akụkọ dị n'akwa aka ala anyị n'isokwa headlines n'asụsụ Igbo. Aka m nọkwa n'akwụkwọ akụkọ Daily Sun. FG declares Monday, Tuesday public holidays. Ọchịchị etiti ekwuola na ụbọchị Mọnde na-abịa abịa nakwa Tuesday ga-abụ ụbọchị ezumike n'ihi otu mmemme ndị ahụ na-akọ ka Islam chọrọ ime. Ọzọ dị m n'aka na-ekwu si Onitsha demolition, Ọka, Nnewi, Ekwulọbịa, all will follow soon. Soludo. Agụrụ m gị ka na-achịkọta akụkọ Ọchọha steeti Anambra bụ Ọkammụta Chukwuma Soludo ekwuola na ya bụ mkpocha na nzacha a na-eme n'ala Ọnịcha na mgbe na-adịghị anya na ga-eburu ya bata ala Ekwulọbịa, Nnewi nakwa Ọka. Ama m na ịghọtara ihe m na-ekwu. Mkpocha na nzacha anya bụ ịkụtụsi ụlọ ndị dị na nga ha ekwesịghị ịdị. Etu aka m si hụ ya n'akwụkwọ akụkọ Daily Sun dịka o jiri nkeji 29 gafee elekere 2.
Even leadership. Dokubo urges INEC to provide more machines, personnel to rural communities in rivers. Nke a bụ otu onye na-eme ejije amara ha ya bụ Hilda Dokubo. Ọ gwala ndị ahụ na-ahazi nhọpụta ọchịchị n'ala anyị bụ Independent National Electoral Commission ka ha bikodo dodo mee ka akọrọngwa ha ji arụ ọrụ nakwa ndị ọrụ ha ka ha baa ụba na steeti Rivers kachasị n'ime ogbe. Otu a ka m onwe m si ayọkwazi ha ma bụ ndị INEC ka eme nke a ka o ruo okpuru ọchịchị ime obodo agụa taa, okpuru ọchịchị niile dị iche iche na steeti Anambra, ala Igbo niile anyị chọrọ ka INEC melite aka ọrụ ha n'ihi na ka m gwakena eziokwu ha emebeghị ihe anyị chọrọ anya na ha ga-eme gbasatara ndebanye aha ahụ. Breaking: MCOS declares 69 terrorist inmates wanted after Kuje jailbreak. Adị m otu akwụkwọ akụkọ dere mmadụ 33 mana nke a na-ede mmadụ 60. Nke a na-ede mmadụ 69 ya bụ ndị a na-achọ achọ bụ ndị ajichiri ejichi na ya bụ ụlọ njichi. Ya bụ a na-akọwa na ndị ahụ nwe na otu jikọrọ ụlọ njichi a na-akpọ Nigerian Correctional Service na ha ekwuola na ọ bụ mmadụ 69 bụ ndị agha isi ekwe ọnwụ a na-achọ achọ ndị siri na ya bụ ụlọ nchichi dị na Kuje wee gbapụ. Odumeje Soludo condemns task force action, promises sanctions. Ọchịagha steeti Anambra bụ Ọkammụta Chukwumadụ Soludo ekwela nkwa na ya ga-ahụ na ndị ahụ gara na-eti Odumeje ihe, ya bụ Chukwuemeka Ọhaneme onye ji Odumeje wee mara, ndị ọrụ nchekwa ahụ gara na-emetụ ya aka n'ahụ na ya ga-agba mbọ hụ na enyochara nke ahụ maka ha ahụhụ dịrị ha. Angry students protest killing of Ondo police student by Amotekun Corps. Nke a na-akọwa na ụlọ akwụkwọ ahụ bụ Rufus Giwa Polytechnic dị n'Ọwọ steeti Ondo na ndị Amotekun gara n'ọgbụ otu nwatakịrị, amaghị m na ọ na-amaghị ama ka ọ bụ na a na-anụ ọgụ. Ụmụ akwụkwọ wee na-ebezi ngagharị iwe n'anya bụ ụlọ akwụkwọ Rufus Giwa Polytechnic dị na Ọwọ, otu Ọwọ nke a biko ọ dị egwu. Nke ikpeazụ dị m n'aka n'akwụkwọ akụkọ a na-ekwusi Uzodimma kicks off biodata verification for Igbo teachers. A na-akọwa na Ọchịọha steeti Imo bụ Maazị Hope Uzodimma na ọ malitela ngụkọ na ndekọ aha ndị nkụzi kakwa mma si biko si tinyekwuo ma ndị ahụ bụ ndị lara ezumike ọrụ ka kwụọ ụgwọ ha niile n'otu n'otu. Nke a dị mkpa nke ukwuu. Etu a ka m so hịa na akwụkwọ akụkọ Leadership. Adịma dịka na ha achịkọ nwayọọ nwayọọ, anọ m n'akwụkwọ akụkọ Daily Punch gee ntị. Why I accepted to be Peter Obi's running mate, Dati Baba Ahmed. Onye ahụ ga-eji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị Labour wee zọọ ọkwa onye isi ala n'afọ na-abịa abịa bụ Dati Baba Ahmed ekwuola ihe kpatara ya ji wee kweta ka ya soro Maazị Peter Obi wee zọọ ọkwa ahụ. Otom calls for religious freedom in Nigeria. Ọchịọha steeti Benue bụ Samuel Otom ekwuola biko sị hapụ onye ọbụla ka ọ gaa okpukperechi nke sọrọ ya, si egbuzina mmadụ n'ihe okpukperechi n'ala Nigeria. Pioneer Bishop of Zaria Catholic Diocese Dodo dies a year. A na-akọwa na otu onye echichi bishop na nke ụka Catholic na mpaghara Zaria bụ Bishop Jonathan Dodo na ọnwụọla ya.
Diego. So Capo distributes relief materials to Kaduna IDPs to jikọtara ndị mgbada obodo Kaduna na Southern Kaduna People's Union ka na-ekwu na ha agana nọ na-ekesara ndị ahụ nọ gbara ọsọ agha n'ebe ha nọ na-ekesara ha ihe oriri. Stranded pilgrim performs pilgrimage at Kano camp. Ndị ahụ na-ahụghị ụgbọelu ga-efega ha mba Mecca ya bụ ndị okpukperechi Islam ha nọzi nọ na steeti Kano wee na-emezi ya bụ mmemme Hajj ha. Nke a na-ekwusi Dati Baba Ahmed thinks to know about Peter Obi's running mate. Ihe ndị ga-amara gbasatara anya bụ onye ahụ ga-eso Maazị Peter Obi wee zọọ ọkwa osote onye isi ala. Anambra official ọdịmaka agọrọ na mga dịka anyị gụrụ n'akwụkwọ akụkọ leadership na Ọchọha Soludo ekwuola na ndị ahụ bụ ndị gara na-emetụ odumeje aka na ya ga-apịkwa ha nke ọma ma nye ha ntaramahụhụ dịka iwu si wee dị. Otu a ka anyị si wee na-aga dịka o jiri ọ fọdụrụ nkeji 24 ka ọ kụọ elekere 3 aka m nọkwa n'akwụkwọ akụkọ leadership. Ọ dị mma anọ m n'akwụkwọ akụkọ Punch ugbu a gbaghara ọwara nzikọrịta ozi obupụta nke a wepụta nke a na ngwa dịka m gwara gị na ị ga-atụtụ nke gị n'akara ekwentị 08151017777 maọbụ 09071121017 ya bụ mgbe m ga-akpọpe ya bụ akara ekwentị. Get nke a, sack Aregbesola now over repeated jailbreaks. Huriwa urges Buhari. Otu a bụ ndị na-ede akụkọ gbasatara ikike dịrị mmadụ Human Writers Association ọhanwa bụ Huriwa ha agwala onye isi ala ka ọ chụọ onye ahụ bụ onye na-ahụ maka minista ahụ na-ahụ maka ọnọdụ ime obi ala anyị bụ Rauf Aregbesola n'ihi na akụkọ na-etiwara ụlọ mkpọrọ akarịa n'ala Nigeria. Nke ikpeazụ dị m n'aka n'akwụkwọ akụkọ a, Buhari mourns former Japanese PM Shinzo Abe. A na-akọwa na onye isi ala na-eruzi uju gbasatara onye ahụ chịburu mba Japan aha ya bụ Shinzo Abe nke dọkatara nwụọ na ntụmadị. Otu aka m si ya n'akwụkwọ akụkọ Daily Punch. Ọ dị mma ka nọsite nke ọma. Akara ekwentị 08151017777 maọbụ 09071121017 ka m kpọọ ya ka ị ga-esi deta ya nke ọma. 08015101777 maọbụ 09007112117 ebe a ka ị ga-akpọ wee tụtụtụ nke gị.
Orama maka ọchịchị onye kwuo uche ya. 08151017777. Achọrọ m ka m bụrụ oku onye a ahụzighị m ya. Onye n'ebe a? Ehi ọma dede m nọ. Amio. Daalụ rinne. Amio. Chọkwazịa gị nwa na-ege ege. Ngwa. Aha gị na ebe isi akpọ anyị. Ndewo onye ọzụzụ atụrụ nọ n'ebe a. Ndewo Pastor Obiora nwoke ji sitere ndị awa arọ ndị zọgụ. 08151017777 ọ bụ 09071121017. Onye n'ebe a? Ehi ọma nnọọ. Ndewo dede m. Onye dede? Iko nsọ nọ n'ebe a. Awa enughị ihe o kwuru, ọ sị na ya anya ya hụrụ ntị ya na anụmanụ ahụ. Ọ dị egwu. Iko nsọ ndewo. 08151017777 maọbụ 09071121017. Ihe ọjọọ adịghị mma ma ọlị. Onye n'ebe a? Otu aka ọ dị. Gbam. N'ime major love. Otu aka ọ dị. Ahịze Chineke nọ n'ebe a. Amị kpakwazịa gị nwa na-ege ege. Charles nọ n'ebe a. Ndewo Charles. Dịka Ọchọha steeti Benue si wee kpọọ oku. Maazị Samuel Otom. 08151017777. Onye ka m kene? Eyi ọma. Sa gazikwazara gị nọ n'ebe a. Ndewo. Ndewo dede. Aha gị na ebe isi akpọ m? No. Ndewo. Ekele m ụlọ kọfesi nkwu na anyị na-anụ enweghị ekpụta na Chineke siwe ya nwere adị m onye na-ekwukwe okwu na ndewo. Akụ na-esi obi ike n'isi okpo Maazị Udeze Livinus na ozi gị ka m nọ ugbu a. Iwe na-ekwu sio na ọ bụrụgodu na nwatakịrị ahụ karịrị afọ 15 na ekwesịrị ịkpọ ihe ọjọọ. Ndị ọchịchị UK kwesịrị inyekwere mmadụ ntaramahụhụ dịka iwu siri kwuo. Ndị na ikpeazụ niile ekele ọchịchị steeti Anambra ma na-arịọ ka ha leruo anya na ndị ahụ a ga-etikpọ ụlọ
ụlọ ha ọ dị mma ụlọ ha ka a na-etikpọ dịka ụlọ ahịa amaghịkwanụ ọ dị mma ọ dịka ọchịchị steeti Anambra si n'ụlọ niile isi na ọgwụkọ ha gị n'ọnụ onye nwaanyị gba amụme ndewo akụ na-esebike n'isi okpo o sonyere anyị na nke a na-ahụ anya a na-akpọ live streaming enye bụ nke bụ eziokwu bụ na ịchọkwa ka ịhụ ka nwa nnukwu si wee na-akapịa okwu Igbo ngalala gbaga ka ịpịa Omega 101.7 FM n'iru akwụkwọ Facebook ị ga-ahụ m ka a na-akapịa ya onye na-ebe a eyi ọma dada nọ mkpọtụ akarịa n'obi gị ele aha gị dada Edith nọ ele obodo isi akpọ m ele obodo gị dada mkpọtụ ikwuchago hei ịmakwa ebe a nọ ntị m nwere ka o si aga ọ gbanyụghị igwe okwu ya bịa nọ ọ chọrọ ka okwu ihe dị ya n'obi Edith ndewo onye nọ ngalala oi meyo nọ n'ebe a ndewo meyo na-ama ọkpala ọ dị mma anọ m n'ozi ezitegasịrị nga onye nke izizi na-ekwu sio na aha ya bụ Simon Ekwesitere Uhueze Ụbagodu ma esi na ọ dị mma ị na-ekwu maka ndị uwe ojii na ndị amị na ndị ahụ gara dị mma ama m ebe ị nọ na-ekwu nke ọ dịghị onye kpọrọ aha nga onye nke a bụ onye sitere Isuọfịa isi na aha gị bụ Chukwudị sitere Ụmụeze Isuọfịa na ndị ahụ metụrụ odumeje aka na ha emeghị nke ọma ndewo onye nke a sị Chirọtalụ Chukwu ga na-anọnyere gị mgbe niile n'ezi nwaanyị ọma o ji asụsụ Igbo eme ọjị n'aha Jizọs amen esi na aha gị bụ Obiọra Kenechukwu onye isi kwa achị kedụkwanụ ọ dị mma ị na-ekwu maka ụmụ akwụkwọ jụrụ na ndị ahụ ajụrụ na ha agaghị eso ụgbọ oloko were gaa njem ọ dị mma ọkwanụ na ha na-ekwu maka nchekwa ụmụ akwụkwọ ahụ ndewo o dede ebe a ka ịtụnyere ọnụ nke gị onye nke a na-ekwu maka onye isi ala na-eru uju onye nwụrụ na Japan ideghị aha gị o mana ka maka ndị a na-egbu kachasị ndị ala Isochi ndewo onye nke a bụ aha gị bụ Kalistus nwanne ka isi obulu wee na-akpọ ndewo isi na ihe mara na Peter Obi ga-enweta mmeri nke a bụ uche gị ka ị kwuru Simon agụgụnụm nke gị ugboro n'ezi ka ị dere edede ozi ehikakwa Simon ozi gị ka na-aga o onye nke a bụ onye akwụ ihe dị nze anyị ka ị na-ekwu maka mwakpo ha wakporo ụlọ njichi dị na Kuje isi ha kwuo eziokwu ndewo 08151017777 onye nke a bụ Bridget eya onye nke anyị ka ịbụ ama na atọ ide atọ isi ka Chineke bịa ka na-enyere anyị aka na enweghị ezi nchekwa ọkala nkụ n'ala ndewo onye ka adị ibe mma sitere Njaba
isi niile ekene ụlọ mgbasa ozi a anyị nwa kenere gị karịa. Onye nke a sị na nwaanyị ahụ gburu di na o mere ihe ọjọọ na isi na aha gị bụ DJ Chinelo sitere ụbụrụ. Ndewo. Ọ ka dịgasị ozi ndị na-esonyere anyị na ọgbọ nke a na-ahụ anya zitere. Onye ka bụ Stanley Oluchukwu isitere Agụata wee na-ezite ozi si na nke bụ eziokwu bụ na mwakpo e mere na ya bụ ụlọ njichi na Kuje na ọ bụ nkata akpara akpa ka ọ bụ. Ndewo. Ị na-ekwukwazi maka Peter Obi na esi na ihe mere odu ụzọ ihe ole ka ị tinyere ọnụ na ya anyị amaghị nke ị na-ekwu ikwute nke a. Stanley Oluchukwu daalụrị nne idere n'asụsụ Igbo. 08151017777 maọbụ 09071121017. Onye nọ ebe a? Ehihie ọma o. Ndewo dede m, aha gị na ebe isi akpọ? Nnọọ gị bara nze. Ndewo dede, chetakwara m aha gị nna na ebe isi kpọọ. Daalụrị nne ogbu nka. Onye ka nkene gbanye igwe okwu gị odede. Ndewo, aha gị na ebe isi akpọ? Awụ m Comrade Nnọka Christian, echi m gịnị ka nta ife ụzọ akụli uru ala ọkpụtara pụlite atọ nọ n'Imo steeti. Ndewo, ọkpụtara uru ala. Ndewo. Ana m ekele Chineke onye mere ka Maazị Peter Obi chọta onye na-esote ya. Anyị nụkwara onye a na-esote ya nwekwe ezigbo mmadụ, maka Peter kwesịrị igwe ezigbo mmadụ ka onye ga-esonye bụ onye ga-esonye ka ihe anyị lere anya anyị n'ihu ka ochie ka onye anyị ga-enweta anyị na-ayọ n'aha Jizọs. Ndewo. Anyị na ha achịkọ nwayọ nwayọ. Onye ikpeazụ ka a ga-eburu oku onye nọ ngalala. Ndewo dede. Ekele m omeke ụmụchi ekwula ọzọ wee na-akpọ. Ndewo. Yoruwa, ọ nwere ebe ịgọrọ Yoruwa. Oriwa. Na ha Yoruwa. Oriwa otu ndị na-ahụ maka ikike dịrị mmadụ. Ana m anụ ọnụ gị dede. Ihe gbasara Kuje prison etiwara. Ya wụ ihe nwere ka ọ dị. Ọ bụrụ ndị ji ha asị na o nwere keleg. A sị na ndị anwa gara ebe anwa gbaa egbe ọtụtụ oge. Anụnoteba ha aka eji wee kpọpụta ndị nche wee kweta ndị ọzọ ihe anwa wee. Ọ dị mma, tinye ụtụ gị. Anyị enwezighị mgbe. Tinye ụtụ gị ka anyị bịakọta. Ọtụ maọbụ anyị na m ayọ federal gọọmenti biko ha mara ihe ọbụla ha ga-eme ka e nwee nchekwa n'obodo a. O nwekwara onye ọ ji ahụbe ya na-agba ọkụ, ọ dị ya mma. Ọ dị mma, ndewo. Ezinna Benedict, ahụrụ m ozi gị na-agbọ nke ikuku. Isi m ehihie ọma nwaada na isi akpọ wee na-ezite ozi na ntigwe tiwara ụlọ nga Kuje na nwanne ukwu na-enwere akụkọ anaghị akọrọ okenye na ndị gọọmenti bịa gwa ndị Naijiria ihe mere na Kuje. Ọ dị mma, daalụrị nne Ezinna Benedict, ka bụ uche gị. Ebe ka chịkọtara ya na agba nke mbụ ana m echikọta na agba nke abụọ, mana nke bụ eziokwu bụ na dịka m na-agwa gị site na mgbe ruo na mgbe, tiri ụwa obi ọcha n'ihi na ị gaghị aka Chineke mara mmadụ okereke. Abụ nwa nnukwu Chi Rotalụ.
onye ji na maki moibo. When I somebody for hale, onye ji na maki moibo. When I somebody for hale, onye chali si bosu ibo. Onye chali so ibo suwaga, asuli bosu lo ibo. Obulu giribo. Ọ na-abụ okenye nwụ n'ọgbacha akpịrị ndị mmụọ ege ntị maka na ike dị na wacha mere na anaghị ahapụ isi aka wee na-agba oriọm n'ihi na onye hapụ ihe o ji achọ mma n'eziokwu mma ya arụọla o dịka na ndị Igbo kwenyere na nwata churi ya achọ mma onye kwa ọba ya ọkpọkọrọ agbụtọ obi ewere wee kpọ ntuo maka icheta na akwụ eme ihe o jiri bụrụ akwụkwọ ụmụ nwaanyị ewere akwụ wee kechie nkụ maka na mgbada dara ibe abụrụgoro dinta ịmanụ na onye a chọrọ inu wee kọwara ya inu ahụ nwanne ego ejiri n'ọnụ onye ahụ ọ lọkwara n'iyi ọ bụ nke mere ị ga-eji wee sonyere anyị n'oge ilu Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 eme maka na ọ na-abụ ajụwa ajụjụ ana ajụ onye ewi ilu Igbo bụ oge ndị okenye isi awọ ala Igbo ndị mara ihe nke ọma na-eji atụ okwu n'ibe n'ibe bụrụkwasịa oge nwata tụọ ntị n'ala ọnụrụ ugori danda ọ bụghị naanị nke a ọ bụ mgbe ndị bụ ezi ụmụafọ Igbo na-eji asụsụ Igbo yele enye wee kapịa okwu ọnụ ọ bụghịkwa ndị ngili Igbo ya mere sonyere nwanne nke gị Chibuike Ọhajurume Maazị Igbo kwa ngwụcha izuụka ọbụla bụ Satọde ma ọ kwa elekere 3 nke ehihie ruo elekere 4 n'oge ilu Igbo ilu Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 eme maka ndị agọchiri ike n'ukwu asụsụ Igbo ga-adị ndị Igbo ga-adị Wow! Omega 101.7 FM is truly the 18 on video broadcasting east of the Niger. Certainly. So I am not alone in my love and preference for Omega 101.7 FM. Daddy and mommy, some mature adults also listen to Omega 101.7 FM for reliable information, relaxation, and learning, just like children and adolescents do. Oh, yes. Omega 101.7 FM is the melting point for the success of all legitimate businesses, the fulcrum of religious progress, and the hub for political visibility. Call the head of marketing on 0806 997 0057, 0806 997 0057, and draw attention of the world to your local businesses and success. Omega 101.7 FM, my radio, your radio. Ajụjụ wee bụrụsịa ị chọrọ ọtụtụ ụzọ ị ga-esi kọpụtara ọhaneze maka ahịa gị maọbụ ihe ị na-eme ma chekwaza nnọọ ka ahịa gị na-aga nke ọma cheta na nnukwu ebe ọ nọ amara nke ọ na-eme n'ihi nke a ụlọ mgbasa ozi Omega 101.7 FM ekewapụtago ohere ọma maka gị n'ihi na anyị bụ ezi ọdịmma ụlọ ọrụ gị n'obe oge ndị ahịa bụ ihe omume anyị wepụtara ebe ị ga-anọkọ ọpụtara ọhaneze ihe na-eme ebe ị nọ nakwazi ka o si aga ị nwekwaziri ike isi n'ọwara wee kene ndị na-agba gị aka ahịa ọ bụrụ na ị chọrọ ịkpara ebe eji nkụ dịka na ịkọpụtara ọhaneze maka ụlọ ọrụ gị azụmahịa gị nakwazi ihe na-eme kpọọ akara ekwentị a 08069970059 ọzọ 08069970059 ụlọ mgbasa ozi Omega 101.7 FM ozi izere anwụrụ ọkụ ga-eru eluigwe ntị redio nke gị ma bụrụkwazị redio nke m. Omega 101.7 FM promotion. ọkọlarị elekere 3 maka aisemie na-akụ elekere 3 na anyị na-ehulata isi naanị wee gwa Chineke okwu. Anyị na-arara onwe anyị, rara ezinụlọ anyị, rara ihe omume anyị, rara ala Igbo na asụsụ Igbo wee tinye n'aka nsọ obi n'igwe bụ naanị ya bụ onye kwuru isi ọ dị ọ sịkwana na ọ gaghị adị onweghị mgbe ọ pụrụ ịdị m. Ya mere hunata isi ebe ọbụla ị nọ mechie anya gị
mee ka ọ mara na ọnọdụ ụfọdụ ekwesịghị ka ọ na-adị n'ala Igbo. Chetakwara ya nkwa na okwu ọnụ ya nke o kwuru sị na ọ bụrụ na ndị a akpọrọ n'aha ya ga-eweta onwe ha n'ala, kpee rịọ ma hapụkwa mmehie ha, na ya nwa ga-esi n'ebe obibi dị nsọ nụrụ ma mee ka ala anyị nwee udo. Amamini na-eche na nke a na ọ maghị ihe ọ na-ekwu, n'ihi na ọ bụ chi nke na-amụ anya n'ebe okwu ọnụ ya dị ime ka ọ pụta ihe n'ahụ anyị bụ anụ arụ bụ mmadụ, dịka o kwuru n'akwụkwọ Jeremaya isi nke 1 amaokwu nke 12, na ya na-amụ anya n'ebe okwu ọnụ ya dị ime ka ọ pụta ihe. Ka ị na-agwa ya ka ị na-arịọ udo, otu akwa ka ị ga-arara ihe niile dị gị n'aka tifee ya n'aka, rara onwe gị tifee ya n'aka, nchekwaba ya zuru oke. Ọ dị mma dịka ikpere ama m na ọ na-anụ, n'ihi na ọ bụ chi nke na-edebe okwu ọnụ ya. Abụ Nwanukwu Chi Rotalụ, n'aha ya Shua, ọkpara ya wedị ndụ ka ikpere. Ọ dị mma ka anyị na-aga n'ihu. Ọ bụ n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM, ebe abụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị. Agba nke abụọ ka ọ ga-abụ anyị ba ọdụ anyị gbaratụ nwa egwu, ọ dị ahịa dị na anyị zụrụtụ, ma ọ dị gị mgbe na-adịghị anya anyị ga-echigata azụ na agba nke abụọ ya, n'ihi na obi ụtọ gị bụ nke anyị ji wee guzo n'ebe a. Echezona na ịchọkwarị ahịa ọbụla ị chọrọ ka anyị zụrụ gị, gbara ọsọsọ bịa n'ụlọ mgbasa ozi a, jụọ ese ngalaba na-ahụ maka azụmahịa. Anyị ga-enye gị ihe ọbụla ị chọrọ, n'ihi na ọ dịghị ọzọ anyị ma nke ya na-abụghị ime gị obi ụtọ. Ọ kachala ibe
Every day, people they see them like Amone na no koda da o eba bola mgbasa ozi ma bụrụkwa nke gị Omega 101.7 FM anyị nọ n'umuchu ala nsọ ebe na wure ndo dịka ụmụele nwannukwu chi ịrọtala oji obi aṅụrị mọgọ nke ize n'ụlọ mgbasa ozi a enwe m na-asị gị n'ahịa niile na n'onu m ama m na-atụgharị uche n'ihi na ụfọdụ chọrọ ka ha gbaa ego ahụ gbata ya akpankwanye a ka eji ọsọ ga nwee ihe ka ọ chapụ achapụ mana ọ bụghị ya nọ ihe ị ga-eme bụ na ị ga-ejikwa n'ụwa ndidi
were obi nwayọọ wee na-eso ihe ụwa n'ihi na mgbe ahụ iji nwee ego ka ihe eji wee zaa aha nna gị mana gị bụ onye na-eneda onye na-enweghị ego anya ka m gwa gị ọ bụchakwa na ego bụcha ihe niile. O nwere onye Chineke jiri akọ na uche wee gọzi onwe ihe a ga-eme ma amaghị ihe a ga-eme agakwuru otu a ọtụtụ echiche ọ na-eme ebe ya mere n'ihe anyị mụtara n'akụkọ niile ọkachala ibe na-akọ nga awụ enene na mmadụ niile nwere uru ha bara maka na ijiri anya ha iji ahụ ndị nwere ego na ndị na-enweghị ego wee na-eso ihe ụwa ị ga-enwe nsogbu. Enwere ndị na-enweghị ego mana ha nwere uche. Ọ ya ka eji asị na ike dị na-awaja. O nwere ndị ike ha bụ na akọ na uche amamihe ha tụta echiche n'ihe a na-aga aga mana ha ejighị ego. Ya mere enedakwana mmadụ anya n'ihi na aka niile anyị hụrụ aka ise ka ọ dị mana ịhụ na ha niile enwere nke ka ogologo nwee nke ka mkpụmkpụ. O nwere ndị ọzọ nọ n'ọgba egwu mana amaghị m ka ọ ga-esi dị. Akpụ obi ha ji wee bata dị iche. Akpụ obi ha ọ dị iche n'ezie. Ọ ga-aka mma ma ọ bụrụ na ha ji nwayọọ wee na-abata maka na ihe ụwa sikwanụ n'akara aka. O nwere ndị na-anụ nke eji ọsịsọ ekwu nwee ndị na-anụ ma iwere ya otu emekwa iwerekwa ya bụ iwere nwayọọ wee na-ekwu mana ha na-emesi ike ha na-ekwu si na iweriri bụ na ha chọrọ ịkpa onye ọma na-ege m ntị obi ụtọ. Ọ dị mma nụrụ olu ha. Ladies and gentlemen, my name is Nguputa. I want to tell you a story, and you are going to like it, glory. No be who fetches police station, they win the case. Where are they today? Now I got the best. Before when they see all of them, now when they see me, they say touch. When you fool your ass out, people will fight for your mouth out. Don't let do it for you. He gonna do it for you. I see I'm really fan, ask my director. Gbadozie ya nga ahụ ka esi na anyị dons ọ sị gị were ya nwayọọ. Na ọ bụrụ na idobe Chineke n'akụkụ gị n'ihe ọbụla ị ga na-eme ga na-aga nke ọma ụmụ ihe isi ike na ụmụ ihe obi mmapụ ele ihe a ga-eri echi niile ịhụ na onwe ihe na-eme n'akụkụ ahụ amaghị m kama na ọ bụ dịka ha si wee kwụsị gị kwebe amen na onweghị ihe na-eme ya bụ gị kwee na ọ ga-adị otu a nkejiri na ise kpọmkwem ka o ji gafee elekere 3 ngwa ka anyị gbapụ ya ọsọ n'ihi na anyị abatala na agba nke abụọ na-agwa gị mana o nwere ka anyị si aba ịsa ngwa gee ntị.
nke bụ eziokwu bụ na ọma mma ọ mara mela gị ọjọkwanụ njọ amaghị m onye ọ jọrọ gị na ya etu a ka m si abata na agba nke abụọ anyị nọ n'ụlọ mgbasa ozi a nke bụ ụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị Omega 101.7 FM n'Umuchu ala nsọ ebe a na-awụ n'elu dịka ụmụele nwa nnukwu chi rọtalụ onye ahụ ichiri echichi oji obi aṅụrị eme ọgọ nke izi n'ụlọ mgbasa ozi a isi na ozu gị isi m zọbakwazie nwanne gị nwaanyị nke ahụ ji asụsụ Igbo wee na-eme ọjị n'ala Igbo niile nakwa onye ahụ nke ji okwu dị nro wee na-achụ gị ọbara mgbali elu ọmụ pasangalala ka anyị bata n'oge ahụ ị ga-eweta mkpesa ka o si ada n'akụkụ gị. O nwere onye kwere nkwa ma o meghị ihe o kwere na nkwa? O nwere onye mekatara o mezighị? Ịmakwana nọ ikwu amaghị ibezi ya. Enwere ihe ị na-ahụ na-adịghị agazi n'ogbe gị n'obodo gị? Maka ihe a anyị na-ekwubu gị kwue ka ha nụ. Onye ọbụla nọ n'isi kwesịrị iteki paramount decision ọ dịghị eteki ma nke obodo ọ bụghị naanị na ndị ndọrọ ndọrọ ọchịchị wetekene ebe a. Mana cheta na agwara gị na tutu ị na-akpọ onye ọbụla nọ na otu ndọrọ ndọrọ ọchịchị ọbụla maọbụ okwe ndọrọ ndọrọ ọchịchị ọbụla maọbụ onye na-anọchite anya gị n'ogo etiti maọbụ n'ogo steeti, gị deta aha onye ahụ mara nyochaa ya nke ọma maka na ịpụta ugbu a na-asị m na obodo dị otu a na-enwere ebe agbapụrụ mmiri, enwere ebe obodo tụrụ ego agbapuo mmiri mana mmiri ahụ ọ dịghị agbazi dịka o kwesịrị. Ele aha onye kwesịrị ị na-eme ka mmiri ahụ na-agba? Ma ọ bụ na ọkụ ndị gọọmenti ya ndị ọchịchị tinyere n'ebe dị otu a na ọ na-abụ nwụọ taa ọ ya ha enwuo echi. Ele onye enyere ya n'aka ka ọ na-agbanye ọkụ ahụ na nke a na-akpọ street light? Ọ dị mkpa nkuku ịchọta aha onye ahụ ka ọ ga-agba akpọ ya aha ngalala ndị otu ya si na a na-akpọkwa gị aha n'ụlọ mgbasa ozi o. Ịmarakwa nke etu ị na-asị gị nọzite nke ọma kaba ahụ ka ị nọzite nke ọma ọkwana ya bụ ihe anyị ji wepụta ihe mmemme a. Atụzi n'ụjọ, ọ gị tinyere ha n'ọkwa ọchịchị. Ikike gị ka ọ bụ na ị ga-asị na nke a ọ na-aga nke ọma ịchọọ ya. Ama m ịghọtara ụkwa nna abụ ngalala. Ihe m ji na-abụ ụkwa bụ ka itite akị ka anyị were takọọ ya ọnụ maka na ebe a bụ ụlọ mgbasa ozi m ma bụrụkwa nke gị nkejiri abụọ kpọmkwem ka o ji gafee elekere 3. Ngwa kpọọ m n'akara ekwentị 08150177777 maọbụ 09071121017 08015 101 7 maọbụ 09071121117 ka ịgwa m ka o si ada kwue ka ha nọ. Ya bụ tie mkpu olololo nke a emetekwa ya nke ọma, nekwa onye kwesịrị ime nke a, onye a na-anọchite anya anyị n'ogo dị otu a ọ ihe a ka anyị ji hibe ihe mmemme a. Nke ọzọ bụ na ị ga-achake n'asụsụ Igbo ma ọ bụ na ọ na-amasị gị n'ihi na adịghị arịọ mmadụ bịa riere m. Onye were nnọọ oge okwu nke bekee kpọrọ recharge cards
kposa ya ekposa ngala ala bụ ajọ ego n'ezinifite ka e were nne ya kwalite asụsụ Igbo n'ụlọ mgbasa ozi a ya mere ịchọ ịchake ịchọghị ya bụ oge okwu ndị ọzọ ọ na-amasị ga na-erite ya site na mgbe ruo na mgbe ọ dị mma. O nwere onye na-acha m ọkụ ngala ala amaghị m ka o si dịrị ya n'ehihie a onye na-ebe a eyi ọma o ndewo nọ n'ebe a dede ndewo dede m Charles nọ n'ebe a Charles ọ nọzikwa ya ele onye na-anọchite anya ụnụ na ngalaba ahụ n'ogo etiti ka ọ n'ogo steeti etiti kwa na ole onye na-anọchite anya ụnụ ị ga-akaba ahụ na odede m ị ga-achake n'asụsụ Igbo ngwa anyị nwere ajụjụ malite na a wee ruo na z ele nke ị ga-anwale dede m ọ dị mma. Charles sị ka ajụọ ya nke bụ anyị họrọ bụkwa kemgbe ka ọ nọ na ahịrị ngalala ajụba ajụcha ị ga-ahụrịrị na a ga-adakwa ya ada mana nsogbu adị. Charles ọ nọkwa ya ngwa kọwara m nke a n'asụsụ Igbo odede m ọ nọkwa ya he got his first degree in 1996 in 1996 akwụkwọ ike mmụta ya n'afọ itoolu na hazieni ya nke ọma dede m hazieni ya nke ọma onna o wetara akwụkwọ ikike agụmakwụkwọ ya n'afọ itoolu na ezigbo iti bọrịbọ ka bụ maka ndị obere n'akụkụ agba nke abụọ anyị nọ ya anyị na-anụ olu m tụgharịa kwuo nke a naanị ugboro 10 akwa ịnụ ya sekem na iseke si na selem banye na selense naanị ugboro 10 dede gbapụ ya ọsọ ọsịọ isele iseke sekem na iseke ị mere ka ị dara ya ada sekem na iseke asị gị m sekem na isele Charles iseke ị na-agụ egwu ka ị na-ekwu ihe m gwara gị asị gị kwuo ya ọkụ ị na-agụ egwu dede ị nwere ike ịdara ya da ngwa Charles o zuola họrọ iti bọrịbọ nke ị chọrọ ka a kpọọ gị o nna anyị nwere ụzọ iti 3 o mere ike ya agbalaga ịgbata ahụ ya n'ọsọ ọkwa ị hụrụ ya wụrụ na ịma asụ asụsụ be nna gị bụ asụsụ Igbo igwuriri Igbo dị bụ iti ma ị gbara ọsọ ma ịgba gị anyị nwere ụzọ 3 nga iti bọrịbọ iti komkom iti mpataka ị ga-ahọrịrị otu enwekwara nke 4 kama nke 4 a ana m emebere anaghị m etinye ya bụ nke ahụ akpọrọ iti aja
0815-101777 efu asatọ otu ise otu efu otu asaa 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 onye n'ebe a ihe ọma nọ n'ebe a ndewo ya na ndị itibarịbọ na ibe ha ofu n'ime ndị itibarịbọ onwe mgbe o ji ha acha gị ka nna onu gị ịma na-asị gị deteke n'aha ndị ahụ na-anọchite anya gị ichetala aha ha sọnị netwọk sọnị bọbọ netwọk sọnị kpọchigha amaghị ma epinyere igwe okwu gị n'ebe na-adịghị mma ma ọ bụ na ọwara nzikọrịta ozi chụpụrụ gị kpọchigha iwewelagide ede m onye n'ebe a ihe ọma ha gị n'ebe isi akpọ m nọ n'ebe a ka onye na-anọchite anya ụnụ na mpaghara ahụ dee n'akwụkwọ ga-adobe n'ụlọ ọrụ ya olee onye bụ onye na-ahụ maka ọrụ nchekwa ime ogbe na steeti Imo emechi mata ya maka ndị niile abụ ndị kwesịrị na-ahụ maka ihe a nke eji asị ka ede akwụkwọ mkpesa bụ ka a ghara ịsị na agwa ha na ha ama ordinarily ekwesịrị na ha ga-enwecha people ga na-supervise all those things. PG obodo ụnụ ọkwa ụnụ nwee PG onye ndu obodo onye ndu obodo kwesịrị ịgbakọ aka dịka ọ bụ na ide atọ ka ihe a na-eme etiti ide atọ na ọkaigwe ndị ndu obodo nọ n'okirikiri a kwesịrị ijikọ aka ọnụ dee akwụkwọ mkpesa ga tinye na nke ndị steeti tinyekwa na nke ndị etiti ahụ ngalaba na-ahụ maka ọrụ nchekwa ede akwụkwọ mkpesa a tinye ndewo dede m ya ka a ga-eji ya ka a ga-eji dakwụkwọ mee ka ndị ka ha n'ogo dị elu tinye ọnụ na ya ya bụrụ na ha na-eme na ọgbasa ha ndị isi ha ga-agwazi ha na ihe a bụ ọrụ ụnụ ga-arụ ya otu ndị isi ha ga-esi ma bụ ndị ndu obodo ijikọ aka ọnụ dee akwụkwọ mkpesa onye n'ebe a ehi ọma o ndewo nnọọ n'ebe a anụrụ m ọnụ gị nnọọ otu a ka ọ dị ahịze Chineke ya na ịma na ụbọchị dịka taa ka ije emebe enyi mere itibọrịbọ ibe gị nnọọ nnọọ
Gachake n'asụsụ Igbo dede. iti volleyball. Agwa gị na gị mara bekee ma ịmaghị Igbo ezigbo iti ka ịbụ. Ị ga-emebe enyi mere sọ na ndị na-atụ ụjọ isi Igbo. Onye na ebe a? Ihe ọma dede nnọọ. Ahịze Chineke ndewo dede. Ndewo oke. Otu a ka mbeta mụ na onwe m bụ oke esi wee na-aga. O nwere obere ụzọ si ebe a na-akpọ oyi ihe ọkara wee gaa eke blọd eke ọfụ. O nwere ebe ụzọ mmebigasịrị n'ụzọ anwa. Nke a aka m akwa steeti road, nke a ọwụ lokal gọọmenti road. Ihe mere bịaghị eji wee ọkara afa ndị ọ dị n'aka, mana ihe m ji ekwupụta ya bụ onye ọbụla ma na ọ na-emetụ ya n'obi nwere ike ịgakwu ndị ọchịchị ọbụlagodi ndị ọchịchị ime obodo ka a mara ga-esi m ụzọ ahụ amaka. Ụzọ ahụ dị very very important. Ka a mara ihe a ga-eme na agazi ụzọ ahụ aga ndị mmadụ na-asọzi ụzọ ahụ atọ. Ụzọ si eke ọfụọ wepụta ebe a na-akpọ oyi ihe ọkpara join na nka road ọka road. Ndewo. Ị ga-achake n'asụsụ Igbo dede. Họrọ malite na nke a wee rue na nke bụ. Nke chi ọnọ ngala ala. Gị gbagaza. Ịgbalagaga. Ịgbalagaga aza iti volleyball ngwa. Tụrụ ele ihe a na-akpọ ink n'asụsụ Igbo. Ink. Unyi. Ị ga-akpa ya n'uche nke gị bụ unyi. Ọ dị mma, ngwa ka anyị dobe n'akụkụ. Kwere m nke a naanị n'ugboro 10. Ọkwa ịnọ ya? Chere nụ, ị na-atụ ụjọ ịsụ asụsụ be nna gị? Ngwa họrọ iti nke ị chọrọ ka a kpọọ gị n'ehihie a dede. Ọ dị mma. Nsogbu anọ. Ngwa tụgharịara m nke a n'asụsụ Igbo. 264,185 naira. 64,185 naira. It's 64,000. 264,000. You see, 264,185 naira. Si ebe a pụọ. Họrọ chere họrọ iti volleyball ka ị chọrọ ka a kpọọ gị. Họrọ iti iwu. Na ahụlanụ m ọkwa ka ihe obiọma m niile. Nke a bụ izizi mmadụ na-asị na ọ chọghị nke asị jụọ ya nke a ekwekwanye ka ọ bụ na ihe a na-eme eme. Oke. Enyi ọ sị na ọ chọghị agba nke ịbụọ makwa na onye ọbụla na-anwale.
anyị sị ya ngwa anyị chọrọ rere ọkwa ịhụrụ nri ekwentị a ji ego na-azụta anyị chọrọ ka mmadụ were laa tata okwubekwe ọkwa ekwe ya emekwa ọ na-asị m chere ya bụ oge onye ọzọ ga-eji wee nwale ma na ọ ga-erite oke ụmụchi ekwulọbịa n'ihe ikwuru ebe isi oke isi omeke ụmụchi ekwulọbịa nnọọ n'ebe a dịdị m ama ezi ama nna atọ na-abịa ịgbapụta na eke na maka na ekwu m na ma anụzi onu ndị dọnyere ahịa na-aba ahịa m aga m akagbu aba ahịa aga m akagbu ahịa tinye nke ndị ọzọ ndewo nsogbu anọ tinye ọnụ n'okwu weta mkpesa gị dede ihe onye na-anọchite anyị na oge etiti na-eme na be anyị onye ji ọcha nke ka o mekwara ọzọ onye ọzọ chọkwara ikere na tata mba anyị mmadụ onye ọcha ma na ụmụ ochibuka na-ekezi makịta iru esa ya amazi ya ọrụ na-ịmazi gị ka ọ lụrụ o bidoro na-arụgharị ka na-arụ ụlọ arụgharị ebe niile ịchake onye isi oche okpuru ọchịchị ime obodo ahụ ọ dịkwa mma ka arịa ọrịa mgbịrịmgba mana anyị agaghị arịọ mgbịrịmgba ugbu a ruo na onye ọzọ agbakwa ama na ihe awa eziokwu dede esi na aha ya awụ mmadụ si a na anyị kenere ya mana ihe mere na ọbụ na dede emeburu m ka m rịọ mgbịrịmgba mana anyị agaghị arịọ ya ugbu a ruo mgbe ọ rụchara ya ọ rụchaghị ana ya nnọọ ọkụrụ ọnụ gbam ịbịakwa ọzọ anyị rịọrọ ya mgbịrịmgba afọ ole ka ọ nọrọ isikwa na ọ ga-apụ n'afọ na-abịa afọ ole ka ha na-anọ ọ dị mma si a na anyị jụrụ esie kelere anyị ya ị na-amanye anyị amanye dede chere ka anyị bụrụ oku ọzọ 08151017777 maọbụ 09071121017 ekene niile anyị si anyị okenere anyị ozubeghị ori ya anyị si ọrụcha anụ anyị ga-ayọ mgbịrịmgba onye a na-achọzi ka anyị malite ugbu a onye na ebe a ihe ọma dede m nnọọ ọkwazịara gị nwa nnọọ n'ebe a ịmụtanụ ọtọ dede asị azị m nnọọ n'ebe a dede dede nnọọ nnọọ n'ebe a wee rukwe ụmụuchu ebe a na-akpọ njere akọ oge ahụ adịghị mma a na-ekwu nke be na njere akọ nke be na ebe bifo ahụpụta ahụ mmiri nke a ga-awụche dị wọf na mejere obere agafe ebe ahụ ụzọ wee zụọ nke ele anya n'azụ biko ana m ayọ ndị isi oche a biko acheta naanị biko ịma na o tego iji eti mkpu ihe a ọ bịara ije onye ntorobịa ka ị bụ ndị ntorobịa ebe ahụ jikọka n'aka ọnụ dee akwụkwọ mkpesa malitenụ na onye ndu obodo unu ị na-anụ ihe m na-ekwu onye ndu obodo unu meenụ ka ọ mara na ihe dị otu a na-eme
n'ihe unu chọrọ ime bụ ka ọ ga-gwa na onye ahụ onye a na-anọchite anya mpaghara ahụ n'Ogo steeti nakwa onye nke Ogo etiti na obi adịghịzi unu mma, ihe ga-eme a ga-emegharị ihe ahụ. Ha na-anụ mana enwere ike ha anụcha ha echezọ ọka mma na-edere akwụkwọ ede ka dobe unu decha ya unu eme ka apịa ya apịa edobecha ya ka ọ dị mma, unu eme ka ha mara na nke unu nyere ha na unu jikwa nke unu na ọchọ ha steeti ya jikwa nke ị ga-ahụ na ha ga-emegharị. Ndewo ọ bịara ije. Ne ya ọkwa m kwuru asị m ya na onye ọzọ gbaa ama na aga m akụ mgbịrịmgba. Eziokwu nke ahụ bụ nke ọ sị na ọ bụ onye ji ọcha na-arụ, mana nke ahịa ọ sị na onye isi oche okpuru ọchịchị ime obodo ahụ na-arụ ya. Ndewo ahịze Chineke ayọrọ na arịọgo mgbịrịmgba na o nwere ihe ọzọ dede m ka anyị nabata onye ọzọ. 08151017777 ị hụla na ọ bịara ije, ọ chọrọ ime enwe ya Oliver Twist n'ehihie a, onye nọ ngala ala otu a ka ọ dị. Gbam dịka echichi siri dị, dịka echichi siri dị. Gbam na mmemme ije live. Ọya ụmụaka ka ọ bụ otu a ka ọ dị. Otu a ka ọ dị dịka nwafọ Israel si wee dị. Ahịze Chineke Emperor nọ n'ebe a. Kpọkwazịara gị onwe gị dede m nnọọ. Amị kpọkwazịa gị. Obodo ọma m Ameke ụmụakụ itochuela akpọ. Ndewo dede nnọọ. Ebe na-ekwu okwu ihe gbasara okporo ụzọ ya na-etikpe mgbe niile, ụzọ ahụ na-adị njọ mụọ mmụọ. Ọ na-atụ ịkọtụ ebe Ngodo saịdị Ameke Ngodo road wakwubudo ụmụakụ. Ameke, kedu onye na-anọchite anya unu n'ebe ahụ? Ọkwa ofu nke iru. Ọkwa ofu nke iru ahụ. Onye kwesịrị ụzọ ahụ ọdụ maka ahụ nke senetọ maka ọfeja ọrụ nke ọrụ dịka a na-arị ọdụ maka ya na-arịrị ahụ. Ndewo. Enyi m anyị ma onye kwu mkpata echeje ma na-arụ echeje ma onye kwuru eziokwu gabata isi nke ga-ata ọ adịghị aga mba, ọ na-agbalị ọfọma ọfọma. Asị anyị nwere mmadụ ndụ ka ya abụọ anyị ka anyị gbọọ London. Ndewo Emperor ọbaziri uru ịjụ gị na ị ga-achake n'asụsụ Igbo. Ka ahụ jechaa tata isi gị Emperor amakwa m na isoghị na ndị ụjọ akwụkwọ ahụ. Ndewo Emperor daalụ nna. Ndewo. 08151017777 maọbụ 0907112
1017. Anyị na-achịkọ nwayọọ n'ihi na ihe fọrọ ka ọ kụọ elekere 4 bụ naanị nkeji 14. Cheta na ọ bụrụ na ọkụ elekere 4 na anyị ga-ewetara gị aproko special Frankie Franka ọ ga-awụcha n'ebe a n'oge ahụ. Otu aka akwa ọkụ elekere 5 aga m awụcha n'oge ozi ekele. Nsi n'ozi ekele zọpụ ụkwụ anyị ga-abọdụ ahịa anyị si ga-ahụpụta anyị kọrọ gị akụkọ ụwa n'asụsụ bekee na ọkụ elekere 6. Elekere 8 ga-echebiri m n'oge akụkọ ụwa. Otu a ka anyị si jide obi aṅụrị gị n'aka n'ụlọ mgbasa ozi a. Oji obi aṅụrị m ọgọ na-asị gị ka nnụnụ gị n'oge mkpesa onye n'ebe a. Nnụnụ gị kwee ka ha nụ. Kwụsị ike anyị adịghị anụ ọnụ gị. Onye adịghị njikere ikwe mkpesa ya ebe a 08151017777 maọbụ 09071121017 08015101777 maọbụ 09007112117 onye ka nkene osighi m n'aka ma ọlị 08151017777 onye n'ebe a. Na mara kene na ozi onwere ozi ezitere onye n'ebe a. Oyi awo nwanne m nwoke Chichaso Obiọha esi ụmụ eke nọ n'Owerri nkwụ ọjị wee na-akpọ. Ndewo chief nọ n'ebe a. Adị mma ihe m na-arịpọtụ enwere okporo ụzọ si Eziama ebe nke uche n'osu wee pụta na praịmarị skuulu nọ na Owerri nkwụ ọjị. Chief Charles Chief Charles gbanyụọ igwe okwu gị mkpọtụ. Ọ dị mma ka anyị n'onu gị. Enwere okporo ụzọ si ebe nke uche n'osu nọ n'Eziama Ọbịa na praịmarị skuulu nọ na Owerri nkwụ ọjị. Ama ayọrọ ka ha tenye akụta. Adị mma ndewo. Na-anọchite anya gị House of Assembly ruo Obinna Ọkpara anụ mma ha taa asọspendị. Na-anọchi ụlọ House of Reps ruo Ogbunigbo. Nke nọkwanụ House of Senate ruo Rogers kwanarịbela ọtụrụ ka ileta onwe ụlọ ọgwụ nọ n'ala bekee. Naanị otu anyị si aga ikuku ahụ ekwu. Biko iri anyị aka marụ ma a ga-agwa ha ga-alụ. Ndewo dede m. Ndewo ị ga-achake n'asụsụ Igbo. Ebe m siri bịa tere aka. Ebe i siri bịa tere aka dịka ihe dịka mgbago ugwu Awụsa ka isi ọkụ ya dede m. N'asụsụ Igbo. Ndewo Chief Charles ndewo dede m daalụ ọ na-anụ olu gị ndewo dede ọ sị na ebe ya si bịa tere aka anya nwa mere na ọ gaghị achake n'asụsụ Igbo ya 08151017777 maọbụ 09071121017 anyị na-achịkọ nwayọọ onye n'ebe a. Ehi ọma o sighị m n'aka ọ dị ka wara nzikọrịta ozi ọ dọrọ gị aka na akpịrị 08151017777 maọbụ 09071121017 08015100777 onye n'ebe a. Adịghị m anụ ihe ị na-ekwu ma ọlị o.
anyị n'elu anaza ebe onye bi ọkọ na-awachi amaka ose adịghị ndị kọrọ akụkọ a batawa okwu na-agwa n'anya n'ọkụ awanse na egwu ka nje ebe mmegbu dị aka anyị ga-ala adịmana m enyocha ka m mara na o nwere ozi ka mmadụ ghara isi na o zitere ozi na ọnụ gị ka a gụrụ ozi ya mana dịka ọ dịghị ozi na ngala ala ka m bụrụ naanị otu oku ka m wee chịkọọ na nke tata onye ka m kene osighi m n'aka ma ọlị 081510107 onye n'ebe a ehi ọma ka nnụnụ gị dada m naanị na ọkara nkeji oge adịnwa ụbọchị ọzọ ịkpọ n'oge o maka na mgbe a ga-eji gụpụtacha ya iwe zaa oge adị ya ndị dịkpe nwere mkpesa ka anyị nwere ike iburu okwu ha n'ugbu a onye n'ebe a ehi ọma orubeghị mgbede onye n'ebe a aha gị n'ebe isi akpọ m isi ebe ị nwere mkpesa ọ dị mma ndewo ndewo ọ dị mma biko ndị ọchịchị leruo n'anya n'ihe na-eme n'ụzọ ma onye a sitere ụmụlọlọ ọkaigwe ma ụzọ isi ochi ma nke jikọrọla eru bata ide atọ biko ndị ọchịchị leba n'anya ebe a ka na-achịkọta ya na nke taa ọ ga-abịakwara gị ọzọ ma o jiri nkeji nọ na-gafe elekere 3 n'ụbọchị Fraịde na-abịa abịa aha m bụ Nwanukwu Chirọtara ka Chineke chebe gị gọzie gị bụrụ ire ka ọ bụkwasị gị si n'ebe obi dị nsọ mere gị amara kasị gị obi ebe ọ bụ na ị na-eru uju kachasị nke tụ ebu ya wee kachasị na nzukọ wedịre gị mana ndụ na ndụ gaji bịa n'ihi na amara ya wee ezuworo m ka ọ dị